ọha na eze ndị ọma na-ekiri anyị na-egekwa anyị ntị nnọọ anyị ka nọkwa na isi mbido telivishọn ebe ife niile na-eme ebe ọ na-akpọtụ tupu anyị aga ezumike anyị nọ na-akparịkọtago kedu ihe na-ebute Ụlọ Ọdịda n'obodo anyị ọ dakwa anụ omebisia ọtụtụ ife mebisia ife okwesịghị imebisi nke dara ụbọchị a na Lagos Island anyị metụta n'ọnụ kedu ihe na-akọsụgasị kedu ihe na-ebutegasị Ụlọ Ọdịda mana ebe a ka anyị ga-apịchi ya bụ isiokwu banyere Ụlọ Ọdịda tata lụtakwa na tupu anyị bido ihe mmemme nke tata na anyị sịrị ụnụ na izuụka na-abịa abịa anyị ga-eme agba nke abụọ nya tata anyị ga-akwụsị na ebe a ka anyị gwakwa ụnụ ihe banyere ihe eji atụnye ndụ kama na izuụka na-abịa abịa maka ya bụ ihe banyere Ụlọ Ọdịda aha okwu anya wee kwuo tata anyị asị mba na anyị ekwuchago anyị ekwugo nke anyị ga-ekwu tata izuụka na-abịa abịa anyị ga-etinyekwa ọnụ ya bụ isiokwu maka ya bụ isiokwu na ọ ka na-agba m anya mmiri aka m bụkwa Oriakụ Susan mụ na Maazị Kingsley Ụwam Africa nọkwa ebe a anyị aha aga n'iru ka anyị tinyezie anya na ife na-etụrụ ndụ ma idozi ụgbọala nna tata ọ dị egwu achọrọ m ka anyị neba anya na keke amaghị m ka anyị neba anya na keke ndị a na-akpọ ndị na-anya keke ike gwụrụ nna ka ihe nwere ike ikwu n'okwu a biko nke bụ eziokwu bụ na kedu ihe a na-akpọdo keke ahụ n'Igbo ụkwụ ọgba tum atọ ihe ọnwụ ụkwụ na-atọ kwe ụkwụ atọ na-agba tum ọgba tum tum ụkwụ na-atọ ihe ka anyị ekwu maka tata na-etinye ọnụ n'okwu a nke bụ eziokwu bụ hụrụ ndị keke a ọ dị ka ha si na ọgba tum tum mee graduate bata keke gị nụ n'ụzọ mere mkpọchi burugodi ụzọ jụọ ndị mmadụ o nwere keke nọ n'ihu ọ dị egwu ihe ga-ajụ ha ịnụ n'ụzọ mere mkpọchi jụọ ha keke ọ nọ n'ihu maka ha na-akọ ọsịsị ha na-ebute nsogbu ha ka nkụ ha na-ekwenye na obere ụzọ na-eme gịnị aba ha ha magidezi ha gbakọkọta tikọta na ebe a na-aga ije walking way eburugo na-anya ife nya o nwere ka ya wee buruzie ha chọghị eletaghịkwa n'ụkwụ na-atọ ka ha bụ okwu na-abụ n'alụ nke na ihu o nwere ike buruzie mmadụ nya nke wee buzi ebuzi ọ na-ada oke na-ada ada ka nọ o megidere ofu ụbọchị masị mmadụ sụọ ya n'olu onye oyibo maka ọnwụhụ onye obodo anyị ka mụ na ya na-ekwu okwu masị ya instead I will have an accident in this very thing is better that ordinary Okada. Accident ordinary the man just turned onye ojikwede ndụ ya ọ makwa ahụ na-ekwu accident ọnwụ ihe omume ike gwụrụ masị ya na ọbụla na-ekwu ihe na-ekwu ihe niile nọ n'ihe a ahụ ya bụ igwe ahụ ya bụ igwe inweta ebe ha mere accident ị ga-agba aka na ị ga-abakwa n'ime ya ọzọ ndị na-anya ọ na-egbupụ ụkwụ ọ na-egbupụ aka gaa n'Igbo bi ugbu ebe a na-agba ọkpụkpụ dị iche iche gị mata na ihe niile n'ebe ahụ asị gị na ọkeke gị jụjụ gịnị na-eme ha na-anyazi wawa karịa ndị ọkada karịa ndị ọgbatumtum ha na-anyazi nnọọ wawa maka hapụ ha anyị kwetere na ndị ọkada na ndị ọgbatumtum anyị ma na obere ebe na ha ya akpasi ndị keke wee tisikwa na ebe ọ na ndị ọgbatumtum na-esikwa ebe a ha ga-esikwa ebe ahụ kpọọ ọkpa na-atọ ka ebe ndị enigbo ọkpa na-abụ ha bụrụ ịtọ nya ha werezi ndụ ndị mmadụ were esikwu play ma ndụ ha nwe onwe ha kwu nke kazi njọ ha nwa bịa werezi ite ọwụ ite mmiri ọwụ ite egwu donyezie ebe ahụ mkpatụ nke ha kazi nkụ ọ dị egwu na abụọ ha amaghị na ihe ahụ na-emetụta ndụ o nwere ndị na-achọghị ya ị na-agwa ha gbatuo ebe kwanụ ọ sị gị madam ọrụkwa ụgwọ ya kwụrụ m ga-enyeghachi gị ego gị gbatuo ị na-ahụkwa m mkparị na-ahụkwa m mkparị ebe ị na-agwa ya maka ife ya echekwa ya ndụ ihe ga-eche ya ndụ ọ sị gị ọrụkwa maka ụfọdụ ha amadịghị ka esi ekwu okwu ime ha lọsị gị onye gbasara ha I don't want your wahala if you no get calm down enweghịkwa m ohere gị ọrụkwa ma jighị nnọọ ego gị makịrị kpatụkwara meba ijuzi ọwụzi ọgụ onye a ọ na-ebu gị n'efu ịfụ na mgbanwe na ike ọ na-eme ha nụọ ọgụ ha na-esi na nrọpụtawa ọ dịkwa egwu nya nke bụ isiokwu bụ na o nweghị ihe ha ga-eme ma ọ bụghị naanị ndidi ihe eji eso ụmụ ihe ndị a gị nwa na-akwọ ndụ onye ebu ndụ jiri na nwayọọ ka ofe rọrọ arọ mee gịnị wee zoro onye ọbụla nri
ka ọ hapụkwa n'ide anyị na-agba anyị maka ndị niile bụ afa ha riwe ọbụla ọ na-egosi n'afọ ọnụ ugosi ebe ahụ ọ na-egosi n'afọ ọnụ ka anyị were nwayọọ ka o nwere ike gịnị zuoro anyị ezo nke bụ eziokwu bụ na ịnụla ihe anyị kwuru ịchọkwanụ ka anyị na gị mee gịnị kpa akọ soro na anyị ga-anụ na soshal midia anyị ọ dị mfe isi mbido n'ihu akwụkwọ anyị nke ndị iti na-akpọ Facebook ị ga-ahụ ya ọ bụrụkwanụ nwa nnụnụ na-agba ama nke unu na-akpọ Twitter ị ga-ahụ isi mbido ọ bụrụkwanụ ndị ọ dị ọsịsọ nke unu na-akpọ Instagram ọ dịkwa n'isi mbido ị na-elekwana anya gaa hụ na akara ị ga-ahụkwa ebe baa na soshal midia anyị ị ga-ahụ anyị na ga-eme gịnị ihe ọbụla ị chọrọ anyị emere gị ya aka m bụkwa onye Kingsley Imo ụwa m Afrịka ma na-asị gị ụbọchị nta ka chụọ nwere